This is African communal work. Here, these are African people. They come together and clean their pathways in love and everything. What I can say, man, this is Ndiagu, Agbani. Ndiagu is in Ogbeke. Ndiagu is in Ogbeke, Agbani in Nkanu West, Enugu State, Nigeria. Yeah. Every I make I know. Na I na sucha bai. Na sucha kaisha swan look kaisha men or men in Africa. Abo to ndị asarishi. Iwa Kpakpando men na ndị amụrụ na ana se me. Ife anyị na-ajụ m ihe na-eme. Mụ na sị na anyị na asụcha bai. Ọ na-abụ ruo n'afọ otu aya ezikọta sụọ ya n'igwe. Ọ bụrụ ndị a asara isi agaghị ama ka esi eme na ndị ọdịnala maka na anaji ndị asara isi a ha bịa soro na-asụ na ndị ego Ogbeke Agbani nke dị na Nkanu West n'obodo Enugu kpọmkwem ka nke a na-eme ebe ndị ntorobịa na ndị okorobịa na ụmụ nwoke niile pụtara wee na-asụchasị be ha ka be ha wee dị ọcha dịka esi eme na gboo n'ala Igbo nakwa na obodo dị iche iche n'ala Igbo. Otu aka a na-abụ olu ndị obodo ejikọ aka ọnụ wee kpọọ onwe ha wee bedosie obodo ha sụọ ha kwasịa ụzọ dịka esi akwa ya n'obodo lekwa ka ha si emegasị ya. For those of you in diaspora, this is Ndiagu Ogbeke. Ndiagu is in Ogbeke in Agbani, Nkanu West. And this is communal neighborhood work. The youths are here cleaning their neighborhoods, their roads, and making their community clean, their neighborhood clean, and in love and all that. This is what they do all the time as a tradition. That's what they take do. Everywhere you go, see the elders, some other people are coming to watch and see, make sure that the youths are doing what they're supposed to do in peace and love. See them, they're here watching. There are other people in other places, other area of the place doing it the way they are doing. I want to get view of them and why they are doing it. Oishi the youth, I need to Oishi the youth. Deka Oshada, Deka. Ndị ọbụ ụbọchị niile ka nna isha abịa asụ ife a ndị ka eji asụ ndị ife mere unu ji pụta tata abịa sụde ụzọ. So every last Monday ka anyị ji asụ ọrụ ụzọ. Ghọtago ka anyị mee ka be anyị dị ọcha. Onye wọta. Onye wọta. Ka anyị na-eme ka ọ dị ọcha. Ebe bụ ebe a ụzọ nke m na-asụ bụ ụzọ fon. Nke ụzọ eji aba village ndụ na we Ogbeke Agbani na Nkanu West n'obodo Enugu kpọmkwem. Deyon gọọmenti yes.
Okay. So man, I just shirike. Ebe kwa ji just a bridge I road now. E we buy road bridge. E when this station now have local government road. Kwa effort I bu ndo Ogbeke. Individual effort ke juro the bridge. Ogbeke ni na. Ndo Ndiagu so Ndiagu Ogbeke. Kita na kim election anu na ha abiabago. Nde kwa ni be. Ndị na-abịa election na Ogbeke na we be ha rọrọ anyị na-ebukwa ha achịrị mma ka ọ ha ọsọ. Unu chọrọ imeghe ihe ndị mburubu mere ha ndị mburubu maka aha anọ ihe anyị 200 naira ihe 200 naira ihe anyị mọt ndị ga-akwa anyị nkwa nwaanyị na-ekwe nwoke na-ekwe nwaanyị n'elu agodo mgbe e kwenyere ekwecha aha na-aga ịbịa ihe kpọbekwanyekwa anyị ọzọ na ya ekwetaghọzikwa anyị nọzi n'ihu ụgbọ ọkachiri ha ekwu ewu anyị bụ ndị agụ Ogbeke ekwu ewu na ndị kwere ekwe gịnị ka ha ekwe ife mere ha ndị mburubu ka anyị nọ na ha chụrụ ndị ofu PDP ọzọ si ha abịakwa mbe kampen na be mana anyị nọ na ha abịabago na Ogbeke mana ị na-ekwuru ọgbọ 200 ka Ogbeke chọrọ ihe a chọrọ bụ ndozi be anyị ụzọ ga-aba anyị arụọrọ anyị ụzọ ka be anyị mepee ka bụ ibe anyị agbara ọrụ anyị ụzọ atịrị anyị ọkụ a tịrị ọkụ n'ọkụ nke ha deghị n'ofe ma ha jishikwa ike tere anyị ụzọ ka ụzọ na-aga ka anyị too ha na nke ha mere ka eme ọzọ mana ọkụ atịrị a na-ewu mbọchị ọla ikere ọ dị mma na ndị gọọmenti adịghị echeta Ndiagu Ogbeke ya mere ha ji apụta jiri aka ha wee na-alụ ndị gọọmenti Enugu na-echefu so maka na ha na-echeta mere na ndị obodo jizi aka ha edozi obodo ha na-alụ ya na-anụgonu ya. The youth are complaining and saying that they are doing this because the government of the state, the government of the day, that they have forgotten them, and because of that, they are now doing their communalists, doing it themselves, and they're trying to put their place in order, that all the infrastructural development, that essential infrastructural development that the community needs, that they are lacking them. The government don't forget them. Government no agree come do their own. I think we make them they come do them so that they will have a good infrastructural development. So they are calling on government to remember them this time that they are campaigning for different elective posts, so that they can also enjoy dividends of democracy. But here they are doing what they can do to keep their community clean, to also enjoy some cleanliness and good roads. So government, make them remember them. Remember Ndiagu Ogbeke in Nkanu West. Remember them now. This place is in Nkanu. This is Ndiagu. This place is Ndiagu Ogbeke in Agbani, in Nkanu West, Enugu State, Nigeria. So remember them, come to their rescue, give them good roads, give them all the essential amenities for them to also know that they are part of the state, to know that they are part of Enugu government, but they are also part of Nigeria. So Nigeria government, Enugu state government, the people of Ndiagu in Ogbeke, Agbani, and Nkanu West, calling you and requesting and asking you to come to their aids, to give them all the give them good road and other infrastructural development and amenities. So you can see them doing it themselves. See, everywhere is bushy,
and they are doing the things that they can do. They hardly no vehicles hardly fly this road because it is bad, it is bushy, it is not motorable at all. This place is not motorable at all because the government of Enugu State have forgotten them. The local government in Nkanu West local government have forgotten them. So many Nigerian government have forgotten them. So that is why they are here trying to also create a road or make their road at least motorable, or so that they can also move around freely like any other like other people in the community, or like other people in the state and the country. The Ndiagu people are calling on the government of Enugu State, the Nigerian government, the local government area, that is in Nkanu West local government area, to come to their aid and help them to create and give them roads and other amenities